Sare sare ekweno ekopuro obi anye Rio enyendeba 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 All stars, progress. Because. I want to all stars. Councilor, representative of local government. So, behind the men are Masia. So, yeah. No, all stars. All stars, progress. Obukwa Uncle Nakata. Oyo Tuai. All stars, progress. You know what the mic on? Personally, I was highly elected because the organization is well refined. What I got, Obama Kennedy Gandhi, Nina Hajibe, Mr. Lekti, Alabama, what was the matter? I didn't know what I need. And I tell you, what they were. I'm calling all your that's what they are. So I should you know. That humble Christian will get to me. I grew up at St. Joseph's Primary School. One of them grammar school. They say, University of Nigeria. So, because when it happened, who is here, when we put down idea of starting back here, every non-local government area, and a council. So, no was that I'm going to have a year. Under Africa, can you bear to Jaga from Africa, all progressive Grand Alliance? And that very Africa, Africa, grassroots oriented. But I want to prefer. So, what you can use the diversity of Africa, can go with people to buy. So, whoever knows whatever the issue, whatever comes back, with the Kambalu, and the Lulu, or the
see you when come look on now, look. Jesus name. Answers. Progress. A biggie man. You know be my size, you a biggie man. You know be my size, All-Stars, Progress, Galaxy, FC, Biko Afambo, Nnamdi Benjamin Aguncha, Abmonya Rondizo, getting the Delta North local government, Imo State. So, onye kwere n'ụlọ bụkwa Allen John, the living legend. So, I'm on behalf of the Galaxy FC. I say, I am on your own, no, and I am about the Galaxy, the former was it. I said, okay, then get over Secretary because I want to know not a former couple. I want to see water. I want to know Funanya. I want to know Butuzo. I never done my poverty. I wouldn't have drawn. I was here, you don't have it. And no, I don't with the different was in Katata. Only Tiana made it step for now till December. Only got for a lot of massive turn up the informer. So I'm not going to do even you want to go footballing. But if you are not able because of this object and about football. I am in demand a lot of you guys. You guys qualify. So as we know, I didn't able to line on Alpha Jesus. In support of the final, I want to take a Galaxy. No cake. I get the back of my company. So I think I got within a envelope. Support for the final. What I say, I can't get any because you know what the kudo is very occasion. It's very close. Now for Jesus Christ, go your way. Galaxy, FC. Galaxy. I don't know the All-Stars training. Training now broke my mind. I'm a proper match, even money. So, but how would I 20 million? I was security. So, because interim chairman. Asas, Progress. Megarita Tabumo. Ejiri we me one day. Upon Megota. Upon Megota ka one day, Jama one day ya. Upon Megota. Megarita Tabumo. Ejiri we me one day. Upon Megota. Upon Megota ka one day, Jama one day ya. Upon Megota. All-Stars,
FC dịka onowu kwuru na mmekọrịta dị mma ịfụrụ na enye ndị ebe a ihe a na-eme nwee chegbu ndị galazi n'afọ ndị All Stars ana m ekene unu na-eme ọfụma onye ọbụla asị ya jide ka o ji na-eme ọfụma unu na-etinyere anyị arụ stedi mgbe ọbụla a kpọrọ unu na-aza anyị wee na-asị jide ka unu ji unu na-eme ọfụma daalụ nri nne ụkwụrụ ji wee bịa malụ mma mana nke unu ga-eji wee na ya maka na n'aha Jizọs Diego Fishi anyị kelere ihe mere bụ na anyị mara onye akpọrọ onye asị gbuo agụ ndị iro si na mgbere ka o gburu so mana nsogbu adịghị ị mara a sị na nchịkọ na-echiwe eze n'obere mmiri All Stars biko o nwere ọhịa oge abịaghị ọrụ gọma afọ na mkpụrụ onye agba abịrịsị anyị onye agba na-agba bọọlụ so agwa na anyị na-agba igwe gasị na anyị tata ọ sị na anyị sọ total wee asị anyị si 20,000 naira anyị wee sị anyị si ebe anyị na-ebe igwe ka anyị ọrụ baka ihe ahụ ndị FC jiri ọfọ anya na ahụhụ dị bọọlụ n'ọrụgwu ebe a arịsa akụkọ ebe a bụ mọ na 2 times na be anyị so ha bịara wee bịa were anyị n'ụbọchị nke taa anyị ala sum of 20 ozu ezu 20 million ka anyị ala anyị wee na-ekene unu so goturu maka iwe anyị na-emere ikwu masalubana bụ na unu na-emere anyị as of today anyị na-emere unu nwanne m ọbụla nnọọ ya bụ maachị anyị na-ekelekwezi ndị egwu n'ebe a nke bụ eziokwu bụ na bọọlụ tata tụrụ m n'anya ọ bụrụ ife tụrụ anya bụ ihe melụnụ maka na izizi Ọrụgbu All Stars na-emeli Peter Pan each and every time and ebekwezi expect ka anya the same Ọrụgbu melikwezi efa tata abịalụ na befa mana anya bụ ife enwere omume eji na ohere a wee na-enye team Peter Pan credit maka na ha gbatara draw n'Ọrụgbu dịka Japan tụrụ ọnụ ka o tụrụ maka na abịa na Mọdebe Ọnịcha a na-emeli Peter Pan team kezi ka Peter Pan team si wee bịazịa n'Ọrụgbu kpọtazie fa draw kezi ọnụ ị na-etu ọwụ ọkụsara so eji m ohere a wee na-ekele the both team I'm very happy then ọzọ dịka ibie ama m na Ọrụgbu bụ nnukwu obodo nke bụ eziokwu o nwere mgbe m na-elu HC promo 2010 oge ka m ji ọmali Ọrụgbu bụ na abụrụ omele obodo Ọrụgbu All Stars anyị na-agba ọfụma anyị na-enye ego the people are so tired. I feel some 7 members of the House of the Campus here. That's one thing you have your job. I went out and you Chineke. I'm a young dog. It's so young and not. Man, this in the Bakutalai and the boy. I'm a young to this and I Jesus. I be a canal. I gave him. I just like a jelu. I never know I can know. I won't even answer. I put them man. Anamayo, the age was so much I can Jesus. Hashipun on Nigeria, among what I know Jesus. One of my in our ball.
There will be contracts. More favor upon them. Ah, Jesus. The mother even does stars. Then I knew. Eti ilu ayi siwe di chichi, amba ayi siwe di chichi. Kachine kebe zola iya ibudo na Jesus. The mother nde kubi akutela ayi. Osi onem yamma buna. I get you with the Lagos very soon now, Jesus. And who can put more money now, Jesus? Who can say about when out to move now, Jesus? I'm not sitting because they're here. That I know I can give it now, Jesus. Ọfọdụ na-anyị gọrọ ebe a Chineke ahụghị ya. Ọ nọ ebe na nke anyị gara aga tiri afọ Kraịst bụ onye nwe anyị. All stars, all stars. Yeah, we see Afro Bubble. All that we are in the here. Oh, good to me. All that guy in the Waka. Of here, the Mandak is there. One has to make you the Mugandia 1 year 2024. All stars. On behalf of them, as a more jam, when I wear that fatna, now one, so. What is it?
Easy. Can't cook a fish. I was going to be no, or yes, I'm not fish. I'm bumping after that beer. Or Sebo Quanano. Huh? Or you want them? Don't tell her to Rugura. Huh? I mean, even if I'm a reasonable. Alone I can't run a gay, signing gay, as a money low way by copy. Remember, I've ever seen a gota, one. After that, gear, or fear and I. As one, who went in, I said, Russia. Oh, when the program was here now. Thank you. I said, I own you the wolf talk on a dot. Who the wolf talk on a dot, one who has because you never pay that. I'm not going to be visited. I'm going to see about Alison Carlos and Kawas. But that's what you want to swear. Come on, okay, so for the other one, for some of the food, I'm going to go card. I don't see a card. See that to say, Osia, Eba, Ebuna, Ebu. I want to fish. I want to molot of every one. I go on my phone. But so put the pot. I'm going to put the pot. If you have been battle, what about the I was also not about it. So the ever break the roof, Rama. So Una what I could. I want I go to go. So I was there from now.
kọl n'ọrụ ukwu ọnụ ebe a ụlọ ọdịnasị ndị mmadụ ntị egwu a na-agụ agụ ọ na-egwu na-agụ okwu na-egwu pụpụrụpụpụpụpụpụrụpụpụpụ na-abịa egwu karịrị so na anyị kelere unu All-Stars Progress nwanne nwoke wụtọbido wee n'iwu wee na asịrị mmadụ anasị a gwara na ebe taa ya n'akwa mana ihe mfe karịa ọya ọgwụ agụdọ ka ọ chọpụta ibu ga-efuru efu ụzọ ndị mmadụ na-efu bọsọ gwara ukwu na agwa ga-ekwuziri obi okwu ọdịya so anyị na-ekele onye ọbụla pụtara ebe a mmadụ bụ ebe ka chioma na eze nnaja batara mana o ji mma bata so mma ahụ ji batara tụkwa m egwu achọ m ikwu na ọ batara ọ nwere ekwu ọbụ na abụghị ya batara owuru ma ọfụ n'isi si nne agwa egwu nna biko ọ gwara egwu nna kpọrọ ya mmụọ o ji bata tụrụ m egwu ọgọdọ mmụọ jiri mma si na mmụọ na-ejibe mma ọ na-abata n'anya ọma ụzụ mmụọ pịa mmadụ oge pịa mmadụ oge ya mechie ọnụ ọlọtaba ka o si bata ka o si wepụ so na anyị kelere unu kelekwa ndị All-Stars ododo anyị kelere gị ihe kwuru ka a na-eme so ebe anyị nọ ọ bụrụ na ndị anyị nọbe ha mechie geeti mana ha enweghị ike imechi geeti a ndị emechi geeti a ndị All-Stars emechie ọ bụrụ onye All-Stars bụ ebe a ọgba nna ome ya asị anyị agụgụ mkpọrọ ebe anyị nwere ọnọdụ ọtide egwu kọmanda ụlọ fụta na-eru ebe a ụlọ ya afụ bọọsụ bido n'isi geeti a pagide ụlọ ya bishọp ọ bọọsụ ya onye nwe ebe a bụ bọọsụ ahụ ebe ọ bụla ị na-eje ma chata nwunye niile esi gbara bọọsụ ahụ uche were gị ofu yesterday wee je ebe njem bata nke na-esi eji ọchata na-eje Ọnịcha na-eje ọfụ Iweta na-eje ọbụla na-eje ada ebere kampere ịgwa ebe na-erie Ọnịcha South Ọnịcha North local gọọmenti nke ihe na-ere ebe a iwu ga-efi ederie God knows sọsọ agbụrụ onye ọbụla anyị ji ha afịa ndị agbụrụ abụpụta moto ahụ God knows bụ imetụ ya aka ije metụ ya kara ya na-agba ya kwa usoro ụjọ ga na-emetụ ije hụ ụzọ metụgodi ya area command first metụ mọta ga-emetụ area command ife ije kwesoro ụjọ kwesịrị na ya nestik ya pụtazi ebe a so na ya na-ekwupụ ọ bụrụ ebe ọbụla ị na-eje ịchọ chọta bọọsụ uti low price as as na ekwa ebe a ị ga-ebe aka ọ uti low price mana ije ka ije kwube na agbụrụ ebe ebe ọ bụ sọsọ ihe su na sọsọ bụ na ọgbọ na-akwụba ebe a ebe paakị a dịbụ n'iru ebe a bụ ịchọzikwa ịkọ ọkpọ jee ebe ndị nke ọzọ agbara m ebe nke a mana agbara m afịa mana agbụrụ ebe a na-akwụba ọkpọ ma nwarọ mana nke ebe a kpọrọ mmasị ndị na-akọ ọkpọ tụọrọ ọmụmụ ebe a kọmanda si one of the All-Stars ọrụ ugwu na mba ezigbote ọgbọ azụ ịgbata amaghị ihe ya agwa ochebi ego ọ nyezi ego ma na ịkpaghị ọ na-enye ego ma na ịkpaghị ya ọ kọmanda ka ọ bụ ife ọ nwere mgbe nna bụ ọ bụ mgbe ahụ mpụta na ugwu Nwansị Ike hold up dị anya because ama nọ enwere ebe anya wawawawa na gburu si na ụmụazị ụmụ bi ya sị m ekwa ka ipe kọmputa ofesi ya asị akọsị ebe ọrụ kọmanda na mkpụrụ na-ejiri okwu ọrụ kọmanda na asị kọmanda esi nke kọmanda asị atụ ụmụ dezi ka ọrụ bịa ebe mgbe ebe amacha ụmụ dezi ka achọzi isi mụ na ofesi a nọrọkwa akọmiti ofesi so ọ bụrụ na ịmarụ mmadụ ọ bụrụ ego abụrụ everything money is not everything ọnwa ebe a bụ ndị na nwa afọ mgbe ebe ahụ eji ego wụrụ na chukwu ahụ tụrụ ya na biko hụ na anyị na-afụ ka na-ekwe ya na-ekwe mana na-afụ mkparaka anyụ anyụ ka ọ na-abata devil patron of All-Stars ọrụ ugwu biko ka anyị bụrụ na ọtọ na mkparaka anyụ na-abata mkparaka anyụ anyụ progress ọrụ ugwu All-Stars onye sọpụrụ okenye emesi okenye ruo ya kwenu ya onye sọpụrụ okenye emesi okenye ruo ya kwenu ya sọpụrụ okenye emesi okenye ruo ya aka